Odebalugo, Anya Mwachamago, Anya Putago, Ife Bebego, Emamoniu, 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 looking at what? Now we there, yeah. Now we there, yeah. It's a couple of bully, now we there, yeah. Messy to see the weekend, now we there, yeah. If you got the pump for I need you, but I got no love for man. You know got no choice. If you got the package, I need you, but I got the belly. Security confirm, the man who do not you know, the man I mess with, but I can't find it. The man I'm dead, and I'm I hope you want to make it go. I'm about to see what I'm going to tell her. I'm done one day. What you done one day? One day, yes, sir. One day, baby. Over more season. You want to more season. Full option on double silence. I know that. I am one of them. On Hele. But when you're on a bucket, you're on AGNC. I'm going to feel like I can never. I am Nisiono. Permit me to welcome my own brother and my friend. What I claim them more than Neno superlative traditional prefect. Is there other biology? More. I make no. Ukambozi. No. I am not. I permit me to hand over the microphone for direction. But only in those of what I hear, man. Need to see me. But I'm more about you, Josie. The only one make a man. I'm making a name no superlative equally Noha. That's a honorable chief Chikeloba will be the equally Ukobese, former chairman of the village community. Smooth transition. I can never tell equally Noha. More I make a Eziokwu Madu. That's the protection man APC Oraukwu. I can no Eziokwu Madu. I make a name. No. Okay, I like it. I don't see it. No, that one. Okeke Ozor Ozalla. I want them more. Amaze. Down dog I didn't more. Down all the mobile. Because Oba, UBA, Biaki will like Ojibia. Daro. They will win here. Hello, Mokonada. If I am all on the Silver Mokane, then I know that I was almost done. I now have seen people say calling, no people say calling, some people say calling. You don't know, okay, but then I throw what I bought. But you walk out, I wear body of a salon. It's a big one for the beginning. If I am on email for Ozor Ozalla, I am on email. I agago ndebo ji
ekposia ya anyị wee sị na ji nwere ka o si edo wee sị anyị chere wee baa imepụta wee mee ihe o mere anyị wee sị ya na ya thank you na nke a bụrụ one na ihe gbasara nkeji ọ na ha aga na ọ gara na ọ kwụsịrị ka ndị otu jee kporo di ha mana ihe anyị ebidozi na ọjị ka na aha afọ ọjị ekwu okwu ọzọ agwọ ọjị ewee bido wee ribezi ihe a ga-eri ma ihe a ga-eme. I want to salute and welcome my own brother, my friend, Honorable Chief Okeke. By his grace, he is the member to represent the Devil Lord in the State House of Temple. Come 2023. I salute your humble arrival. Buju Buju, you are highly welcome. Mbọsị m batara ebe a wee na-anya n'ihe ide na obi wee sịrị na ọkwa obi eziokwu ka edere ihe a dịkwa egwu na obi eziokwu a na ọmaka na ọ bụrụ na ọ mụsoro ndị gụnyere ezigbo eziokwu ike ihe anyị dere ebe a ọ bụgoro na o nwere aha ekwunu batara ikwuo ya wee mụgosi ya ihe o wee jee kwubezi eziokwu. Oh, sorry. Ndị nze Oraukwu, ndị nze Amaze, ndị nze Ụmụatụ, ndị nze ụmụ eze obi na ndị nze Uhuala, ana m ekele unu. Eji m ọjị n'aka n'afa ndị nze. Ụfọdụ na-eji n'aka m mee aka n'isi. Ọ kwọrọ ọsọ nnọọ nze ka mbụ. Ọ dabụ iwu na onye nze jide ọjị si akụkụ obi. Abụ m onye ụka mana ọsọ m ya onye ọ na-ege ntị. Chineke nke pụrụ ime ife niile gị onye na-afụ na ife na-afụ na nzuzo. Abụ ndị nze zukọrọ n'ebe a na be nwanne anyị nwoke nke na-asị na ife nze goro ya na ọ masịrị ya na ya ga-aba n'otu ndị nze
anyị wee na-ekele gị Chineke nke pụrụ ime ihe niile onye mere ka ọ dị otu a anyị wee na-asị na ọ ga-adịrị ya mma n'aha Jizọs anyị wee na-arịọ Chukwu okike ọbịa ama bụ nke mere ka ụbọchị nke taa dị otu a anyị na-arịọ ya na-ekele ya n'ihi na o nyere anyị ndụ anyị wee ruwe wee bịa n'ụbọchị nke taa ọ bụrụ na o nwere onye otu anyị afọghị ịma ọsọ ya na-ahụ ebe niile mana ebe ọ bụ na Chineke mere ka ọ dịrị anyị otu a anyị na-asị ya jibe ekele anyị wee na-arịọzi ya na anyị abịarugo ebe a ka anyị na-enwe mmemme ka anyị mee mmemme dịka ndị nze si eme maka na anyị mesịa ya taa ọ mara etu ndị nze si eme omebe ọ mara etu esi ya n'aka ọ naba ọ mara etu esi ekwu okwu ọnụ osi etu a na-ekwu ọ mara eziokwu eji mara ndị nze ọ na-ekwu eziokwu etu a ka anyị na-arịọ anya wee na Chineke nke pụrụ ime ife niile gụọ ime nke ụbọchị nke a dị otu a anyị na ya mara gị n'ihe niile nke anyị ga-eme n'ụbọchị nke taa na-arịọ udo gị na-arịọ ịhụnanya gị na mma nwoke ma nwaanyị wee na-arịọ na anyị ga-ata ọjị a Chineke anyị taa ka anyị tata udo tata ịfụnanya tata aga n'iru tata nwanne ma nwanne tata nze kwuo ebe eziokwu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ya na maka ọjị ibe asamble metata ka ọ bụrụ ihe mmụta nyeba wee mmadụ o nwere ife dị n'ibe a ibe dị asọ ihe ọma wee na Chineke ogologo ndụ na ahụ ike onye anyị ji abịa taa ka ọ ga-adịrị ya mma dịka anyị na-ekwu iri eziokwu o dere oge eji eziokwu a na-aga n'aha Jizọs iru ka ọ ga na-aga anyị nwatara ebe ọ ga-adịrị anyị mma anyị ga-eji anyị ga-aṅụ anyị ga-anakwa n'udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-ekele Chineke ebe otu wee nyere anyị aka anyị wee zukọ ọnụ ebe a anyị na-asị dịka ndị gogoro ọjị na mbụ si wee gaa na ọkọ ga-eso ibi ya wee dịka onye dere Samuel dere eziokwu anyị na-asị na eziokwu ahụ na ọ ga na-ekwu ya n'oge niile so anyị na-ekele Chineke ka ọ bịa nyere anyị aka ka ọ gọzie ọjị ka anyị taa ya tata ndụ tata azụ arụ isi ike tata ihe ọma niile na-esi n'ọjị abịa berda ka anyị na-ayọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Eziokwu na-ekwuchago mgbe ha mana ana m ekele unu na nghọta ana m ekelekarị gị bụ onye isi na ndị ọzọ niile nwere nghọta dị etu ahụ na nke bụ eziokwu bụ na o nwere mgbe anyị ji buru n'obi ka ọ krashịa anyị chere nke a ya bụ etu esi 8 o'clock na-ebidokwu nke ahụ so si na highest 12 emechaa ya na 9 o'clock na ha erimego nri ya akwa na etu esi wee kọọsị ya mana mesịrị etu ọ dị anyị fukwuru ihe ọ mebi na mmanya dị ebe a nke anyị asị unu abụrụ ọ bụrụ disko ka a na-agba ihe a na-agba bụ ndị nze onye nze ziwe dị iche n'ebe okoro dị nne Chimeleze Chimali Izu ezi nwa obodo Obi Okeke Richard agbagoro nnukwu mmadụ abụọ ọzọ obere ife anyị a na-abụrụ na atụ na mkpa onye mara ka anyị ma egwu a bụ egwu ndị nze ifekwu ka a na-eme ihe asị na ego ka ị na-echebe Chinyere Eze Igbo Chinyere Eze Igbo Eze Akọnobi Igbo
me to welcome His Excellency Honorable Chief Sir Shed Omasanya is here. The President General of Oraukwu Congress, I recognize your humble arrival. Can I have a wave from you? I know you are coming this way. God bless you for coming. Okay, I can know this. I can hear you. I can name me more. I was saying you be hey, you don't know that South Manino. Shed Omasanya. He is the President General for Oraukwu 12 Congress. A gentleman par excellence. I will be fair. All the way from Oraukwu was a hey, a distinguished knight of St. Christopher. Let me again welcome my brother, my friend. That's Eziokwu be they can be maybe children behind a boy. The boy is good. The boy is always good. The boy is good. I salute you. Welcome, my brother. No. Again, permit me to welcome my brother. Mana ọ bụrụ na ekwuche agbacha gị eziokwu ahụ iwe si n'ihe eme ya onye ahụ anaba mgbe oge ruo ihe ịpụtara iwere maka ọma ya eme ya eme eziokwu bụ ihe nnukwu mkpa na ndụ mmadụ mana a na-eme ọ dịka na-egwu egwuregwu ọ dịka na-akọrọ ya akọ ihe mere na chi ejene anyị agbara gị gaghị agwa gị gụwa agụbọ gị ọtọ ịma ihe niile a ga-eme bụrụ ime ya tinyere ugo ya Chinyere ya ewerezi okwu wee kpụ ikpe gị maka etu anyị si eme ya. Ndị nze Oraukwu ekenekwa m unu. Nze ụmụ atụ ekene m unu. Nze ụmụ ogidi ekene m, ụmụ ogidi ekene m unu. Nze Oraukwu ekene m unu. Ife anyị na-eme tata, o nwere onye kwubulu okwu. Ọ sị na ndị mmadụ na-eche na ife anyị na-eme n'obele ife ka ọ bụ. Nkwu nke bụ eziokwu na ife anyị na-eme abụrụ obele ife. Ife unu pụrụ a na-eme tata bụ ntọnanị eziokwu, ntọnanị obi ebele, ntọnanị ndụ dị ọcha, ntọnanị ịtụ egwu Chukwu. Ọ ife anyị na-eme maka na nwanne m nwoke bụ onye isi anyị ebe a, onye isi Ozalla ka anyị rechi ebe a. O nwere ife o kwuru, ọ sị gị na ihe eri nri na họtel ka m bere na enye obere ego, ihe ekwu okwu ọzọ ri nri na họtel, ihe ekwu okwu ọzọ ife weluje ebe dịka ịma nkwu okwu ọzọ je ebe ahụ. Okwu ọzọ adịrọ anaghị n'isi malụ na ibe onye a na-asọpụrụ, malụ na ibe onye a na-elejela anya. Nwaanyị a ga-ebekwa n'akwa na ntị gị ipechie ntị na ịnụghị ya. Oge ị ga-emenwu na eye anọkwa na-emegbuo nwa mgbenye.
ọkwọ nya bụ ife na-abanye ịfụ mmadụ ka a na-akwado ịnara ihe n'ike mana o nwere ihe ọ ya eme belụsọ na ume ga-erubi ya agbakọ na nkịtị ọ ife na-abanye maka ndị aghọtaghị ihe anyị na-akwa ihe anyị na-eme unu ya bụ na ọbọzi oge nnukwu okwu anyị ga-agaba n'iru tupu anyị agaba n'iru ị ga-eji aka gị ịgwa anyị bido tata ọfọ a ga na-agụ ma afọ gị kpọọ afọ ọsọ gị afọ ọsọ mmadụ afọ ọsọ mmadụ bụ ọfọ a ga na-agụ ma afọ ya onye ọbụla ị fụrụ afọ ọsọ ya ị na-akpụ ya afọ ọsọ ọfọ ka ị na-agụ dịka na ugobe eze na-aga isi ugobe eze o nwere ife ị na-ekwu ibukwu ugobe eze nke be anyị fụ na nnukwu ugo maka na ugobe eze ụmụnnụ ekele m unu lida prosan tata ị ga-abanye n'ọkwa nze iwe na-eze na-ajụ ife ị na-eze kwụkwọ mana nkịta ka ị banyere na the men nkịta ka ị banyere na the men ị ga-agwa anyị ọkwa a ga na-agụ ma afọ gị kpaa afọ ọsọ gị afọ ọsọ mbụ ụzọ eziokwu bụ ndụ ụzọ eziokwu bụ ndụ n'anya ị ga-ahụ ife ji n'aka onye mgbe ya ga-agba n'ọdụ eji ka esi weta nka ọ bụrụ ndị obelie mma ka m na-achọ gị otu esi achọ gị mma ka ị ga-abụ Chukwu okike abịa ama ga-achọba gị nke bụ mma maka niile echegbu na achọrọ gị mma o nwere nwa eze ị ga-abụ ka ọ ga na-eyi ife olu gosiri na ọnwa eze ọnya ka ọ ga-abụ ịbụ anyị bụ ndị ọzọ mgbe ọbụla anyị achọọ mma dị ebube maka na otu onye si were nkwado onwe ya otu ha ka esikwa na abụ ya okwu ịbịa n'oyibo asị you are addressed the way you dress ekonyere gị n'onu iji gosi na ịbanyego na ya bụ ọkwa dị elu bụ ọkwa nze foto chọbụla ịla ka anyị dị ya mana ka osi na dị odoroma anya na ya na ihe dịbụ n'obi mana tata ka nke ezigbo ya na-abata eji m afa ndị nze Oraukwu ndị nze Amaze ndị nze Ụmụatụ ụmụ ogidi na Urualọ wee na-ekunye gị ọzọ n'isi dịka onye adị ọgụ ihe niile mebi ihe mmụọ onye anyị na-atụrụ aja oke mmụọ ọdụ ụzọ eziokwu ọ ya adịla gị mma ilezi anya ebu ife ji n'aka bido tata gaba ibe agba ọfọ ka nne ọ bụ ọfọ ka ideki awa ijidere anya egwu atụla gị maka na egwu ahụ atụ afọ wee buru ụzọ ikwụsị eziokwu onye jụ ibe ndị gị si ya na iji ọfọ were ọfọ a bụ ikike ndị nze na-enye gị wee sọgharịba n'eziokwu ezi omume obi ebere na ikpe kwụ ọtọ na ọya dịrị gị na mma ngwachidi ya ọzọ ụzọ eziokwu tata ka ịbatara na otu dị nsọ dị ebube ọsọ nke Oraukwu ndị nze na-asị gị nnọọ
Ladies and gentlemen, I want to thank you immensely for standing here. Yes. How you can I go one and we go two. In the one you full on your position guitar. Ozor Eziokwu. If I may prove here, unu wee kpọtụ akpịrị wee nwee ike daalụ Ngụba alụsị kiri mmanwụ kiri mmanwụ
Fabia Eziokwu, Fana Mena Cash,